Biko, Igbo, ọ bụrụ na sugar daddy dịrị traditionally conscious mee upgrade, ọ ghọọla polygamy. Ọ ihe m ji na-akwanyere Ned Nwoke ugwu. Polygamy sokwe na African spirituality. Ihe mebiri polygamy mbutasoro ya wụ 1 plus 1 na ọ ga-awụ 1. Ndị Igbo mana ihe nwaanyị na-akpata wụ ọrịa. Mgbe gboo, ọ na-eme nwaanyị nwee buru ya lakwa n'ebe e si lụta ya, lie ya ebe ahụ. Mgbe gboo, anyị eteela ndị Igbo, ndị gboo. Ekelere m onye ukwu, kelee onye nta. Ekelere m ndị nze ma ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Oji ọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Aghaghị m ikele ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ọ ha mere anyị ji dị ndụ. Ọ ga-adịrị ha na mma. Oji ọfọ kelere. Mma mma nụ. Anyị ga-ete itu anya otu ndị nna anyị si mee ya ebe a dị mma. Ka anyị laghachi otu Chukwu si kee anyị. Igbo ga-emecha ghọta onwe ha aka. Igbo.